Coco 100.7. Afọ egwu dagara ya atụgharị ukwu egwu nwannụnụ mụta efere ebe ga-ebe dinta mụta agbawa agbabi ọ bụkwa na anya na-aga wam ka eji elu okwu na-aga zamzam. Nke bụ eziokwu bụ na ọtụtụ ihe ayasaala n'obodo anyị abụ Naijiria. Isi akpa adịghịzi ebe ekere ya, n'ihi ya gbalịa sonyere Uchenna Clever Ọnụọha nwa grama ya zuziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Mezie Obodo bụ nke ji abịara gị n'ụlọ mgbasa ozi Eco FM 100.7 kwa ụbọchị Tuzdee ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede ka gị na ha nwee ike leba ya anya ma mara kene ka a ga-esi enye ogbugbo na nsogbu ndị a chere ala anyị aka mgba. Cheta ahụ ekwu gị ije egbu okenye ekwu anụ gị ije egbu nwata. Sonyere ya bụ ihe omume ma kwuo okwu ugbu a. My body sam lotu no mere mgbede ọma no ejimaka no ọfụma n'obo no asị m ya gazichara unu ka ịkwanụ ka o si ada ebe ahụ no ejimaka no na-ada mma asị m ka onye chiri na mgbede a si ya zere igbo m ejimaka na ihe niile aga n'anya ka esi wee tụọ ya igbo ma onye tiri egwu si onye oke akụkọ maka ajụrụ gị maka na ajụ gị gbo ọnụ ụwa ga-akọ ji akpa ọnụ gị ebiko ọ dị oke mkpa ji ọnụ gị ma akọ maka ikwesị ịkọ maka ị na-ekwesị ịkọ erecha akpọ gị si onye kwuru gasị ọwụkwa m igwe ọmụta aka m si anabata gị na nketa n'ihe ọmanye bụ Mezie Obodo nke igwe mgbasa ozi Eco FM 100.7 ọtụtụ ndị ga na-asị Clara ọkwa gị na mgbede ọzọ ọwụ m ọkpa isi wee hụ ya na mgbede a ị ga-asị enubekwa olu Uche gara court n'ihi agwa enye na nwoke ihi agwa amamihe na ya bụ ọmị o nweghị ike ịbịa anyị ebido ya n'oge mana anyị mere na n'obere oge ọ ga-esonyere m ọ ga-acharakwa lọta ka ọ kọrọ m ihe na nwoke ihi agwa gatara maka na agwara m ya agwa Uche agala ya si nwa 10,000 na mmadụ bịara n'ọgbazi ike ya ka o ji gaghị ịma nwoke ihi agwa aka n'ihu si elekwa ịmakwa ka nwoke ihi agwa si wee kwado nọrọ na mbịa ka anyị gasị enwe ebe m gaji a na-eji ego ebite aga eje eke okwu akpa eshi gị ike gị ji wee nọrọ ala Uche kwesịrị kwelelele na ya ga-ega ya na ọ ga-atụrụ nwoke ihi agwa ụjọ na ọ dị na ya la-azụ ugbo ya dịsị ka ya na-atụ ụjọ Maazị Uche nwoke na ibe ya ahawụkwa n'ọnụ jiri ara onwe go ya sị mba masị ngwanụ gawanụ mụnụ gatara ihe ị gatara gị bịa kọrọ m na ihe a na-eche gị ndewo na atụfugo oge ọ bụ mụ anwụ Ada Clara ga-akwụ gị na ya bụ ihe omume Mezie Obodo nke mgbede a mana biko mụ na ga abụọ ga-esi anya ya bụ ụgbọ biko ọ ga-adị mkpa na ịhapụrụ aka redio gị na Eco FM 100.7 ọ bụrụ na ndị ya dị gị n'ebe ahụ ndị ikwu gị ndị agbata obi gị biko okete ha si n'oge ahụ eruola mgbe anyị ga-adọ ya vam bụ ihe gbasatara otu okporo ma ọ bụkwa na otu anyị ga-esi nye aka obodo anyị wee mee gịnị dị mma maka na ọ dị oke mkpa na anyị ga-emezi obodo anyị ọwụkwana ihe onye mba ga-abịa mere anyị ọmụ na gị ga-eme ya itinye nke gị ma etinye nke m onye nke etinye tụtụ na ama ihe na-emenụ obodo anyị adị mma anyị enwe ike bụrụ ebe anyị ga-anọ nọ n'udo na ọṅụ ngwa na-atụfugo oge enwere isiokwu nji ewucha na mgbede a gbasara
okporo ụzọ gbasara ihe gbasatara ụzọ ihe ọbụla gbasatara ụzọ ịghọtala isiokwu nke taa ị ga-alaikekwa ya ọ ga-amasị gị mana ka m lee ma ị ga-eti ya ọnụ ka m nụtụ ọnụ mmiri asụ ndị mmadụ gbasara ihe ndị na-akpata oke ihe mberede okporo ụzọ n'ụzọ ndị anyị nwere n'ala anyị. Kedu ụfọdụ ihe ndị na-akpata oke ihe mberede okporo ụzọ? Kedu ihe ndị na-akpata oke ihe mberede okporo ụzọ n'ụzọ ndị anyị nwere n'ala anyị? Ị na-anụ ọtụtụ mgbe ọ daala ebe a tụwai ọhịa ọla ebe a wuai o meela ebe a. Ke ihe ndị bụ ihe ndị anyị na-eme na-akpata ihe ndị a n'okporo ụzọ anyị dị n'obodo anyị dịgasị iche iche? Maka na ọ bụrụ na ime nke kwesịrị gị ime onye ọzọ eme nke kwesịrị ime mụ eme nke kwesịrị m ime, ọtụtụ ihe mberede okporo ụzọ ndị a na-ahụ ọ gaa na-ejichi ike na-eme. Anyị mara ihe mberede okporo ụzọ na ọ bụ ihe dị ire na ọ ga-emere, mana e nwere ihe ndị anyị kwesịrị ime iji gbochie ya ka ọ hapụ ime ogo o kwesịrị isi eme. Amami na-aghọta ihe mberede okporo ụzọ bụ ihe dị ire na ọ ga-eme, mana ka ụzọ ka ịfọdụ ihe ndị ahụ ihe ndị anyị na-eme na-enye aka fụhụọ ọkụ ihe mberede okporo ụzọ ime n'ụzọ anyị ha dị iche iche. Ọ bụ ihe anyị ga-eleba anya na mgbede a. Biko Igbo ma na-ege m ntị, anyị nọ na Facebook na mgbede a. Ọ bụrụ na ị nọ ebe ahụ ị ga-anya ege naanị ezuhụ, mana gaa ka ikiri anyị na igwe mgbasa ozi Facebook anyị bụ nke ị ga-eji Echo FM ji nweta anyị. Echo FM with capital letter gị type Echo FM ECHO FM capital letter jiri ya type ECHO FM ị ga-enweta anyị. Makwana gị type Echo FM 100.7 Echo FM 100.7 ị ga-eji ya nwetakwa anyị na igwe mgbasa ozi Facebook anyị. Biko ọ dị oke mkpa gị ebe a ka ikiri anyị, biko ọ ga-adịkwa oke mkpa na ịlaikiri ma shia ya, ọ dị oke mkpa. Iwe ara visa ije drop odo Igbo ga-akọrọla ndị enyi gị n'olela gị fụka tomorrow. Dịka m gwara gị na anyị ga-eleba ya anya bụ isiokwu ahụ gbadoro ụkwụ na ajụjụ anyị ji wee wụcha na mgbede a. Isiokwu ya wụghị n'ụdị ajụjụ: kedu ihe ndị na-akpata oke ihe mberede okporo ụzọ n'ụzọ ndị anyị nwere n'ala anyị dị na Naịjirịa? Kedu ihe ndị na-akpata oke ihe mberede okporo ụzọ? Ọ bụrụ na ị ma ihe ọtụtụ ihe ndị ụfọdụ agwa ndị mmadụ na-akpa, ma ndị ọkwọ ụgbọala na-akpa, ma ọ bụkwanụ ndị ji ụkwụ na-aga, ma ọ bụkwanụ nke gị na onwe gị ma ọ bụ onwe m na-eso afụhụ ọkụ ya bụ ihe na-akpata ihe ndị a n'okporo ụzọ anyị. Kpọbata n'akara ekwentị anyị bụ 0911 20022 0911 20022 ma ọ bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 makwana gị jiri akara ekwentị anyị bụ akara WhatsApp anyị bụ 0707 491 3438 zibatara anyị ozi 0707 491 3438 ji zibatara anyị ozi ka ọ bụla ị ga-eji ya eme kpọọ ma ọ bụ gị zibata ozi, anyị ga-akụpụtacha ya na mgbede a. Chetakwa na onye ga-akwọ gị n'ụgbọ nke mgbede a bụ mụ nwa Ada Clara Nwokocha. Biko si gị nọrọ ebe a nọsie ike, maka na obi ụtọ gị bụ ihe mbụ anyị bụ n'obi wee wụcha ebe a. Ọ bata gwa anyị ụfọdụ ihe ndị ịma maọbụ ihe ndị chere na-ebute oke ihe mberede okporo ụzọ n'ụzọ anyị ha dịgasị iche iche. Alo. Mgbede ọma. Ndewo nwoke ọma. Aha m bụ Ifeanyị Translation ma ọ bụ isi akpọ. Ndewo. Amalụtụ ihe abụọ ma atọ aka na-aka ọtụ accident. Ndewo nke mbụ ndị uwe ojii ebe a na-anaghị ego akwụsịga moto, a na-akwụsị moto ka anaghị ego. Onwere moto ahụ etinye na onweghị patiklas ma o nwere ka o si wedịrị ya, a na-agbazi wawawawa ọkọ ọtọ na accident. Keyo nọmba 1. Nọmba 2 awụrụ ndị ji ekwentị mmadụ were ekwentị ya na-azara kọl chefuo ndụ ya bifo na-amata ihe na-eme ọrụ oitiela mmadụ ọkọ ogbola mmadụ ọkọ ọtọ accident. Nke atọ awụrụ frustration from home. Enwere ike ọzọ na nwaanyị nwere problem na ya ewere iwe buru moto ọkọ ọtọ accident. Ndewo. Ịgbalịala nwoke ọma, ịgbalịala ịhụ na ka o si wee dowe ọnụ kwuo ya bụ ihe na ịhụ na ihe ndị ọ rụtụrụ aka ọ bụghị irumaba ebe ikwugharịwakwa ya ọzọ.
biko ka ihe ndị ahụ wee ihe ndị bụ n'uche bụ ndị na-akpata oke ihe mberede okporo ụzọ n'ụzọ anyị ha nwere dịgasị iche iche n'obodo anyị. Alo. Halo. Mgbede ọma. Mgbede ọma. Ndewo. Aha m bụ Chijioke esi m Obodo akpọ. Ndewo. Ị na-akọ ọsị ya karịrị akarị. Okay. Mana ibe ya nkenke wụ otu esi gọọmenti si arụ ụzọ anyị. A na-etinye appropriate science n'ụzọ. Enwere this road divider a na-arụ eji ekewa ụzọ. Some of them nwere ike daa wepụta isi. Okay. Ọ bụrụ onye road safety bụ ndị ụzọ gbogbo ya. Before you know it, enwere ike mgbata na-agbata n'abalị ga hit ya. Moto mebie. Okay. Okay. Nke ọzọ ọkwa nke anyị onye akwụ maka polis. Oh my God. Ndị polis eme na-acha n'ụzọ. Ha ga-anọ nke a na-akwụsị one moto, anda moto bịa hit emu. Ana hit ha mma na moto agbalaga. Yes. Okay. One guy nọ na hospital kamgbe September last year. Ọ ihe ndị polisi kọsụrụ ya. Okay. And because enweghị proper bus stops. Enwere mgbe ọhịa na Imsi Junction n'Imo steeti ebe a. A lot of people nwụrụ that day. Okay. Akwụsị pick passengers in Imsi Junction. But go back to that place now. It has gone back to status quo. Okay. Yeah, they're going to have another day, try to get back and the mother again. So again, we proper bus stops. One day it will happen at Port Harcourt Road, the Hospital Junction. If the banner look at here. So can the government lay proper bus stops? She use the bus stops. And I got my car very well. If you passengers outside the bus stop, Okay. Ndewo nwoke ọma ịgbalịala ịhụ n'ebe ndị ọrụ tụrụ aka bụ ihe ndị na-eso ebute ya bụ oke ihe mberede okporo ụzọ n'ụzọ ndị anyị nwere n'ala anyị. Biko ndị ọdịnaka na-egekwanụ ntị ma marakwa ebe unu ga-etinyetụ aka iji hụ na ewetara ogbugbo na ya bụ oke ihe mberede okporo ụzọ ndị anyị na-enweta n'ala anyị. Ndewonụ. Alo. Hello, Clara. Mgbede ọma nwaanyị ọma. Mgbede ọma, enyi die for World Bank. Ndewo enyi die. Ịma ihe na-cause accident sometimes. Okay, akacha m agba. Akacha m anya. No matter how many years you are driving a car, ihe aka mere. Oji nwayọ aga na-emerụ ahụ. Oji nwayọ aga accident gara gị ime ọ ga-aghọtafu onwe ya otu ozugbo. But ị makwara how many years I'm driving. Okay. A na-efe agba 100 gba 120 chefuo that na any mistake of accident you cannot hold yourself. Okay. Otu ihe. So ndị mmadụ mara ihe. So mgbawa moto kemgbe 100 years. Also, that is why ịma na-enwe ndị na-agba moto like my husband o tiri lena na ihe ya moto ya. Ọwụwụ na ọma ha anya ọwụwụ ụmụ anya ka ndị isi ha kacha ama ka ndị start na ha kacha anya ha nwa kacha anya ha raka ebeba usukara ya. Ndewo. So ya onye ọbụla jiri nwayọ na-aga ụdị nwayọ a na-emerụ ahụ. Thank you. Ndewo nwaanyị dị Sam ịgbalịala ọ sị gị were nwayọ na ya bụ ụgbọala ị na-akwọ. Ngwanụ n'ebe a ka anyị ga-abịa nnọọ ka anyị nyetụgharịkọm ka nga ṅụtụ mmiri ma kwachapụrụ na nlaghachite azụ anyị abịa nnọọ kpọrọ gawa n'ụgbọ ya bụ ihe omume Mezie Obodo ka ụzọ anyị ga-esi eme ihe iji belata ihe a maka ya bụ ihe akarịala iche ntị ebe o suola pim otu o nwere nwa ngị ala ọwụ m hụrụ na Thursday last week izuụka gara aga. This girl mụ na ahụrụ m this girl ebe ọ na-eke isi mana today ka m nụrụ na the girl accident mere ya nwụọ. The fine girl m hụrụ Thursday izuụka gara aga
ka asịzi ugbu a dị gị ala ahịa biko ka anyị ga-esi eme ka iji hụ na anyị ji anọ belatatụ aka na ama m na ihe mberede ga-emere mana ka anyị belatatụ aka na ya bụ oke ihe mberede anyị na-ahụta n'ụzọ n'ala anyị ha dị n'okporo ụzọ ala anyị ha dị iche iche ama m ghọtara n'okporo ụzọ dịgasị iche iche n'obodo anyị ka ihe anyị ga-eme iji belata ya ihe anyị bịara na mgbede a ga-ebịa nnọọ manye ya ọnụ nọrọ ebe ha na mabịaghachi na nwa mgbe nta ka nga ntụmi makwacha bịa nlachita ya kwụrụ gị anụ gbanye na ya bụ ihe omume nọrọkwa ebe ha na mabịaghachi ndewo Better like we do. Igbo ọma bịachitela m azụ ịbịakwuo gị nwa na ya bụ ụgbọ ihe omume anyị nke mgbede abụ Mezie Obodo bụ ihe omume na-abịara gị ụbọchị Tuzdee ọbụla ma ọkụ elekere 5 nke mgbede ụbọchị Tuzdee ọbụla bụ ihe omume na-awụcha ebe a na nkịta abịa nnọọ bịa tụlechi uche ka ihe anyị ga-eleba anya mana abịa na-atụle uche sị ọtụtụ mgbe ọ daala gbim ọkụ ọla gbim kedu ihe ndị na-akpata oke ihe mberede okporo ụzọ n'ụzọ ndị anyị nwere n'obodo anyị ha dịgasị iche iche ma n'ime obodo mana na taụn ka ebe dịgasị iche iche ya bụ ihe ọ na-ahịọtụzi ka efe adịghị a bịa tụzie ya na mgbede sị ka anyị nọ nnọọ leba ya anya ngwa na-atụfughị oge enwe ihe ndị anyị filuru maọbụ ihe ndị anyị chere bụ ihe ndị na-akpata ihe ndị a na okporo ụzọ anyị ha dịgasị iche iche nke mbụ anyị ga-eleba anya oke ịnya ụgbọala wa oke ịgba wa oke inye moto oke ọsọ geke ga ya ụkwụ nga geke ya ụkwụ na tọtọ ga anyị pagide ya ọkụ ya na-efeje wawawawa ya dịka naanị gị nwe ụzọ ahụ emere ụzọ naanị gị naanị ga-agba ya nke na-ewute m bụ na ndị ụfọ ga-agbagagbaga eru na junction ke gawara ebe ka agawa ebe a ka agawa ebe junction dị ihe dịka T junction ma Y junction ma junction ndị na-eruche ma mgbawara anọ junction emere ya nụ na irute ebe ụzọ kpọkọtara ọnụ gị ji nnọọ nwayọ jito brek ụdọ jigidere ihe ụgbọala gị ile ya jitu ya obere mana ị ga-ahụ onye na-ofe na bus stop ma na junction gị oke ga ọkụ jiri speed otu agbaje wa fium ọkwara na-egbawanye ya na enwere moto ọzọ jikwa ihe a jikwa speed ahụ iji na-apụta na the other side ka ihe a ga-akwụnụ na-abụ aja mmụọ akwa ihe anyị ituji na-agbaje wawa ga-abịa ji ike abịa sụwa ngaranya n'ime ka isi gị ya n'ụwa kwa mụa mgbalekwe moto m o mebiela ngwa kpọrọ m gawa ebe a ga-aga ịrụzi ịma ma onye kwụrụ ụgbọala gị ma oji shishi ma oji hụ ama m ịghọtara maka kwana onye rie ya bịa chọọ onye ọ ga-aga ịrụrụ ụgbọala werekwanụ nwayọ ka ofe rụrụ arụ zuora gị mba mgbe ọwụna ụkwụ gị ike ị ga-ahara ya na ihe nsogbu ụdị
ọtụtụ mgbe ndị na-arụ ụgbọala ndị mekaniki ị ga-ebiga ha ụgbọala rụọ ha rụcha ụgbọala ahụ ha sị ga na m gị ime testin ndị ọkwọlie ụgbọala fiọm malie ụgbọala na-awụ nke gị na-enyeji udo ọka n'ụzọ agaji eru gị gagichi onye ahụ na-enyochabeghị ụgbọala mana ititi iwere ya ti gị isi ya mebizie gị bịa sizie ntụrụ ọkwa ụgbọala mmadụ ịrụga arụga bịa kọrọ onye anyị kọrọgbago gị kọrọgbatu mana ihe ụgbọala ebiri gị ka ịrụziere onye ahụ ịrụcha ya oke ụra ụgbọala ga-adaba bịa buru ya enye gị ego ga-ewere ka gị ya buru ụgbọala ya gawa mana ibe gị buru ya gị ka ị ga n'ụzọ ọtụtụ mgbe ka ndị enyere ndị mekaniki ọtụtụ n'ime ha ọwụ ha niile ụfọdụ n'ime ndị mekaniki ibiga ha ụgbọala ha eburu ya piam ụdụka spid ụdụka wawawa ndị a na-agba n'ụzọ ekwesịrị ka enyo ya enyo ọzọ dịka ibe ya bụ ndị bụkwa ụgbọala ukwu trọk ndị a iji amana ndị a ga-efeche ha n'ụzọ waw ị na-agbakwala na gị ewelata aka onye ọgbatumtum gbanaga n'ụzọ ndị ọkwọ ụgbọala bọọsụ ime gbaga agbaga ndị nkịtị gbaga agbaga ndị bụkwa ụgbọala trọk ukwu dịkwa ka nke gị gbaga agbaga welata n'aka nọ gị na-efeje ndị kekosta ke eke nwe ọhịa ha na-efeje wawawawa mana ọhịa ha na mgba gị hụ ahụ ajụ onye ọbụla oyi maka na ịbịa chee front gị eche ebe a gị chee aka na gị eche aka ịkpa maka ịma na ụdịka ego ị na-agaghị imefu kaadị na ka beg welata n'aka na ụdị otu isi enye moto gị ọkụ otu isi aka ego ọkụ n'ụzọ gị fere nga agawa ndị onye nọ na moto si driver were n'ụwa bịa madam ibila say go conda for this car madam ọ gị nwanyagara m moto madam hapụnụ m ka m nya hapụnụ m ka m nya moto m ga-hapụrụkwa gị moto gị nya mana sị gị welata aka asị ebe onye ọsọ ruru onye ije ga-eri ya welata n'aka nụ enwere ilu ndị bekee na-atọ asị gịnị drive safe to arrive alive jinu nnọọ nwayọọ ka ị gakwanụ njem ahụ gaa ya siriri m werere m mgbe ole ka ị gagokwa onye pịa even ha gbafee gị otu ya na-eme vum ka isi chineke gị obi eme gị fiam gị ji onwe gị si na wawo ndị kwara ebe onye gbaji gị na wonda ka ebe onye ji udo ọkụ agaje gbaji ke ihe ọ gbaji maka na o mee ọhịa ọha anụ ugbu a ebe ahụ ọ gbaji ọkọ gị hụ ya eji nwa ewulatazie biko ọ ga-adị oke mkpa na emere gị na ewulatara aka na otu anyị si akwọ ụgbọala wawawa otu anyị si agba wawawa n'ụzọ welata aka ka anyị belatata oke ihe mberede okporo ụzọ a ọ dịzi too much oke akwa the other time ka anyị wetara unu akụkọ na Imsu Junction otu Imsu Junction a ndị mụga ka esi agba wawawa ka shi ha mege gịnị parade emega ama m ha ga-akpọ ya akpọ ke nwoke were isi tii gị hụkwara ụdị speed a ndị efe gị were isi tii gị mgbụta akụrụ fe ya otu fiam fefuo ya efefuo nwata nara ebe a jụọ oyi ị chọrọ ịgba wawa nwere ebe okporo ụzọ ndị a na-eji arụpụtara na-eji ebe ndị mmadụ ụkwụ na-aga too much ịfụ na ụkwụ na-aga ga ebe a ga-agbara wawawa gị gbajie manya ama mana okporo ụzọ ịma na ị na-agbaji ihe mmadụ nwere ike ịkros at any time maka ọtụtụ ndị uche ha anọzi ya ọtụtụ ndị ihe ha chiga karịrị akarị enwere nke agbaje n'ụzọ otu mma na ebe ochi otu aka agbafeje oleda anya this man na-eleda anya na cross ụzọ yochosite gị isi mgbabịa gbuo ọnụ buo ụka akọtazi onwe ya kụja jiri nnọọ nwayọọ ọtụtụ ndị ihe ha na-echekarịziri ha ọtụtụ ndị they are going through a lot were tụ nwayọọ na otu isi akwụ ọkụ agba n'ụzọ ama m na ọtụtụ ndị ga-eleri odi hụ gbalata ya biko gbalie ya elu ka ndị nọ n'azụ n'ihe a na-ekwu ịnụ na kedu ihe ọzọ na-akpatakwa oke ihe mberede okporo ụzọ na ụzọ anyị ha dịgasị iche n'obodo anyị ụfọdụ ndị ọgbatumtum ma ndị ọkwọ ụgbọala bọọsụ imo ụfọdụ n'ime ha ụfọdụ ndị ọkwọ ụgbọala ukwu trọk n'isi ụtụtụ ahụ gị hụ ewerela mmanya ọkụ wim amanye a ga-etinye ihe n'isi a ga-etinye ife n'isi
gị hụ ndị ga-aga ha ṅụọ ọgwụ ike tupu ha ekpụrụ ụgbọala ma nshi ụtụta ma bifo ha abanye ụgbọala n'ụbọchị echi ahụ pụrụ ya gawa ihe ọbụla ha na-aga a ga-ebu ụzọ gaa itinye ihe n'isi iji ha sị na a ga-etinye n'ife n'isi a ga-etinye n'ife n'isi madam ị nwere ya nke a keele akpọrọ achị a ga-ewe wam ga-ele ka a na-aṅụ ọgwụ ike ga-eṅụọ fio gị banyezi ụzọ ma mmadụ gaga n'ụzọ eme a mmadụ adịzie gị ka ndanda ụfọdụ ndị ọkwọ ụgbọ ha abọsị ime ama m ebe agba agaji akwa Douglas ruo akwa akụma ka ọkwa shinga ruo egwu amadụ m enwedị ihe mfeji agaji ahụdị ihe m na-aghọtaghị ihe ahụ ị na-aga gị itinye n'isi na-ga-eme gị ị na-agbazi n'ụzọ ịghọtaghị ahụ enwedị ihe ịghọtaga gị na-agbazi n'ụzọ mmadụ adịghị ka ọwụ ndanda ifu na agwa gị chi gị ọga pụọ n'ụzọ ma ọnya gị bamara onye ahụ kparịma ya ụfọdụ ndị a isi ha ọga were n'ụwayọ nsogbu gị bịazie nnọọ osisi ka inye ya ego ka ọ gwa gị okwu that morning gị hụọ n'ihe shipụ wim ụfọdụ mgbe amadụ mma na-asada eze apụta ịma na ị na-asa afọ pọblik onye ọkwọ ụgbọala satụ n'ọnụ satụ n'eze gị biko nụ satụ n'eze gị tutu ga apụta ị gakwasị eze a gị werekwa ya gaa ṅụkwa mmanya ọkụ gị ṅụọ mmanya ọkụ gị ṅụọ mmanya gị werekwa ya ma ndị ụfọdụ ha ga-ase nke a na-ese ese akwụkwọ okwu laidis ga-akwụchi aka n'ọnụ ha kwuo okwu ụta ya okopụ wum mana ịma ị na-aga ịkwọ ndị mmadụ ịma na gị na ndị mmadụ ga-ekwukọta okwu saa n'eze nụnụ brush your teeth saa n'eze gị pụta nụnụ ịmakwa na ịsa n'eze gị hapụnụ mmanya ọkụ ahụ nọ hapụnụ ọgwụ ike ahụ ị ga-aga iti gị n'isi ka ijikwa n'anya ọma gị jirikwanụ clear eye gị jiri clear eyes gị ji ya kwa ụgbọala ahụ maka na ihe onye mmadụ na-ekpe ekpere ụbọchị ọbụla o tetara ụra ahụ Chineke duru m pụọ dulata m n'udo ụkwụ m ji pụọ m ga-eji ya alụ ụgwọ ije aga akpọ m onye mekwala onwe ya si mmadụ na-eme ya o a sịkwala aga ama gị jiri aka gị onwe ahịa yatara onwe gị ọnwụ amanụ m ka ị ga-eji ka ịpụta n'ụtụtụ gị bụ ụzọ ga-akwe kedụ ọkụ lekwe ọrụ n'ọkụ agaje n'obi ka ekele wuyo amanụ m ị na-akpọ obi ọkụ gị esha ga-eṅụga mmanya ọkụ jinụ nnọọ nwayọ ka iwikwena ike ga-alụ ọ dị oke mkpa ihe a na-ekwukwa n'ihe awụ ka ije dị mma ka obodo anyị dị mma ka ebelata oke wa na-agba n'okporo ụzọ ka ebelata oke ihe mgberede na-eme na gịnị na ahịa n'okporo ụzọ anyị ha dị iche iche ọzọ dị ka ibe ya were onye rụtụrụ ya aka ize ekwentị ọtụtụ mgbe gị hụ ha ejiri ekwentị n'aka John ke ọkwa ahụ gbara agba ọkọtụrụ ka Chineke isi ọkọtụrụ ọkọtụrụ manye onye ahụ goolu chichicha ma bịara m na ka ebe ị nọ ya sị adịkom draiva gị hụ onye ọkwọ n'ụgbọala si ya draiva dowe n'ekwentị bịa madam ọgị na-akwọrọ m ụgbọala madam ihe m na like madam ọgị na-akwọrọ m ụgbọala aga m hapụrụ gị moto ahụ iji ekwentị ụfọdụ mgbe gị na-ahụ ha ji enwe ihe anya ga-ama m n'ihi na atenshọn gị adịla divided imami na-akwọ ụgbọala imami na-aza ekwentị hapụ na ekwentị mmiri garuru ebe ị na-aga makwana ị chọrọ ịza paakị ụgbọala gị ahụ gị zachaa gị kpọlila ndị ịkwọ ọ bụrụ ma ndụ gị na ọtọghị ahụzigo ụtọ ha abịa niile were ndụ ndị ịkwọ n'ụgbọala dowa n'ihe ize ndụ ihe emegakwana ihe akwanụ ka ọ dị mma ịnyaga moto iji ekwentị n'aka nke ọzọ ịzaga ihe baga mba otu aka kụsina ntị na hapụ n'ekwentị gị na ọkpụnye akparachi ya chere kpọghachi m akpaghachi gị ma ngara ebe m na-aga m akpaghachi gị ma ọ nọ m n'ụzọ ama akpaghachi gị ma ọ kpaghachi m n'oge dị otu a ka ị ga-akwa n'ụlọ ka ezinụlọ gị hapụrụ ka ị ga-akwa ha ahụ gị hụ ha ọ dị oke mkpa biko izi ekwentị na-agba ụgbọala ọ dị njọ imami na-azụ imama atenshọn gị ọnọ na-enye ya ịzaga ekwentị ya ma ọkwanụ na ebe ịgaji ụfọdụ mgbe ị ga-ahụ onye nke ọ ga-eti trafigetọ light
ọ chọrọ ịkọ n'aka iri ọ ga-eti gị n'ihi na ọ nọ n'ekwentị onye ọzọ tigizi isi chee ma ọ gaje straight piam ya akwụọ ya ị ga-anụzi ya you jam my car ọ ga calm down biko ghara ekwentị ị gara ebe ị na-aga makwana gị si onye akpọghachite m azụ n'oge dị otu a anọ m n'ụzọ ma ọ ga m akpọghachizi biko onye lele anya ka ụlọ abịaga frequently ya bịachi ya bịa paakị ya zaa ya ma ihe onye aja akpọga gị zaa paakị ya ọfụma ọ dị oke mkpa ọzọ na-ebute oke ihe mgberede okporo ụzọ bụ ịghara irube isi n'iwu okporo ụzọ ọtụtụ mgbe ị na-ahụ trafik light ndị gọọmenti na-arụ tinye n'okporo ụzọ mbụ ndị mmadụ ka etiri ndị ọrụ okporo ụzọ ka etiri nga mana anyị agaghị ege ha ntị anyị agada ma ha megazist anya ama ụfọdụ mgbe ana m aja ndị ahụ ike maka na na-elechachi moto akụrụkwala ndị awọnde mana abịazi ntorobịa rụọ ya n'ụdị ọ ga-awụ ile anya ọcha green ga-agawa bọtụma ọcha red ga-akwụrụ orube tọn na ịgafe ị ga-ahụkwa ndị ịhụrụ fire service ka weda junction ga ebe ahụ na mgbede pia m ọkpọchiela anọde wet gị hụ onye ka ya ọ dị m ọsịsọ mgbe ahụ ọ kpọchizi ọkwa onye ọla paakị zie na ịgazie nga ahụ abịa chọwazie ndị ọrụ okporo ụzọ ihe a ga-abịazi na bịa kọmand wazi ịhụrụ mmadụ anyị na-ala ikike anyị ji aka ike na-ese anyị mgbe ọhụrụ ọ dịkwanụ mgbo anyị aga iche ime ihe otu ahụ iwu si wee tụọsi mee ya otu ọkwa otu ahụ etiri green light ahụ oru tọnụ mpaghara nke unu ịgafe oru ogo nke unu ya cha ha na green na unu agafere siriri m werere enwenyeghị enye unu nsogbu ọchakwara edi unu echere ndị nke ọzọ ruru tọnụ ha agafere mana awụ ka anyị nwa mba mere anyị ihe eme ọ dịcha anya ọsịsọ mana ọ bịa hio mgbe ahụ onye ka ti gị chonye ya apịa kwuai ị ga-anụ gwara glaasị moto ere gị ego ole akwa ihe ị gara iji nwayọọ mee jiri nnọọ nwayọọ gawa ebe ị gaji garuo n'udo gị bịa jaa mụọ glaasị ya ma ọkụ moto ya kụwaa ya lekwe gị lekwa ihe a ndị ebe a na-ere glaasị moto ego ị gara eji nye ụmụ gị nri ma ọ rie nri ma ọ zụrụ efe yiri ga-ejiri ya ga zụchiere mmadụ glaasị moto ya ịkụwara maka na ka onye ga-arịọ na beg ugbu a jiri ebe gị mara ebe m gị rịọ ya beg glaasị ya zụchie ya o ji na-ege ya mana were nụnụ nwayọọ nụnụnụ calm down mba ọ dịchaghị ọsịsọ at the end of the day gị spend gị na-ekwesịghị spend ma ọ gị gaga gbaziri ego ọ dịlanụ mma olo ọtụtụ mgbe kwana ị gakwa na-akwụsị ebe a sị kwụsị ọ wee eziokwu na steeti Imo ka ahụ mpaghara ọzọ gọọmenti kwesịrị ileba anya biko gọọmenti steeti Imo leba anya ịrụ ndị mmadụ ndị ọkwọ ụgbọala bọọsụ Imo na ndị nkịtị ebe ha ga-apaakị ọ dị oke mkpa ị ga-agba diho isi ebe agbara ebe nwee ebe bọs stọp enwere na steeti Imo ọ dị oke mkpa na etinyere ya ịgakwa steeti ndị ọzọ ị ga-ahụ ya ịwala ọ dị oke mkpa mana nke anyị hụrụ na si ihe ha awụọla ọ dịziele ka onye esere ese ị na-agakwalanụ paakị ebe kwesịrị gị paakị ebe ahụ ndị ọzọ rịbaga anya etinye egbighị ihu ụgbọala ha gbigi ihu ụgbọala gị ebe a paakị ebe ahụ ịdrọpụ ndị na drọpụ shikwa ebe ahụ rịpụta gawakwa ihe na-aga ọ nweghị makwa na paakị ebe a gị bịakwa gị kpọrọkọ ndị ma paakị ya ebe gide gị ibewe gọọmenti Imo steeti ndị ka ọrụ okporo ụzọ ndị ka ọrụ mee n'ihe nke ọ ga-awụnụ gị nwee ike ga-akwa hapụkwara ịzụtọrọ onwe gị nsogbu ọnwa gakịrị ọnụ lekwa otu ọnwa gakịrị eze eche onye ọ ga-ahịa gị aka gị mee ya avoid ụfọdụ ọnwa ndị ga-ekwe ikwesị imeli avoid mana ị ga-ekwe emeli avoid at the end of the day gị bịa anya m ebe ndị ahụ ndị ọzọ na-edi sị gị paakị ọfụma pere ihe ụgbọala gị chi gị ihu otu gị ndị ihe chọrọ ibu onye ọbụla ibu chọrọ iritu ya rituo ha rituchakwa gị berepụtakwa nga ahụ chewekwa ihu ebe ị gaje gawa ha ịga mba ị ga-abịa n'ụzọ bịa paakị ya abịagidekwa n'oge mgbe ahụ gị ibeme mee n'ihe nke ọ ga-adị nọ mma n'ụnụ ebe ahụ ịgba nso ebe ahụ ebe ndị a kwesịrị paakị
paakị ebe ahụ kwụsị ụgbọala gị ebe ị kwesịrị ịkwụsị. Ọtụtụ ndị na-enweghị akara ụgbọala bụ plate nọmba inwe ya gị burukwa ụgbọala ahụ makapụta gị nwa na-abakwa ma ụgbọala aba ị ga-elezimakwa anya na ụgbọala ị na-abanye gị maba ịmakwa na ụgbọala enwe plate nọmba gị buru ya pụta gaa tinye ya plate nọmba ụbọdị na-ezuru ya ọhụrụ na onye gati gbaa mbọ hụ na itiri ya gịnị plate nọmba tigi ya plate nọmba ọ dị oke mkpa gị ọkwa na-abụ ụgbọala enwe makwa na ụgbọala ebu plate gị makpụ ige ejikwala ndụ gị asụ aja o. Ihe ọzọ na-abutekwa oke ihe mberede okporo ụzọ n'ụzọ anyị ha nwere dịgasị iche iche bụ gịnị ụgbọala na-adịghị mma ịmakwa na ụgbọala gị aha adịghị mma ọ dịghị arụ ọrụ nke ọma ịmakwa na omega start and quench chikịkpọm ya ịgbatụ ya amachie chim ka burukwa werekwa ya buru ndị mmadụ burukwa ya pụta ọrụ. Amakwa m ị nwere idea na ụgbọala gị ahụ wụ gịnị ọfịs gị ama m ịghọtara ị nwekwara idea na ụgbọala ahụ wụ ọfịs gị ihe ahụ ihe iji enweta ego kwa ụbọchị ihe ahụ ebe ego gị si abatatụ iji ahụtụ pịọm iji eji rachatụ aka wetakwana ezinụlọ gị eritụ mana ị ga-elezi ya anya ị ga-emeji ya mgbe ọbụla gwagara gwugwuru kakara gwugwuru. Ụfọdụ ụgbọala ị ga-aba ha ụta gị esi Chineke ga-echere obi n'aka Chineke biko nyere m aka m agara ebe m na-aga Chineke biko arịọ m gị n'aha ọkpara gị bụ Jizọs biko nyere m aka ọkwa ụgbọala mere emekpa nchị m gwagara gwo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 g
paakị ugbo mkpuchi na ebe na aga na ma ga rụọ ya agaji mekaniki ọchị echigo ịhụkwa ya the same thing rụzie n'ụgbọala gị mee ka ọ dị tam ya enyekwana ike nye gị ihe ị chọrọ maka na ekwe hụrụ otu isi rụzi ụgbọala gị ga-eme otu ọ ga-esi enye gị ego otu isi chọọ rụọ ya dị mma dịkwa nọta ndị onye bakwana ya dị kọmfọtebụl ụfọdụ ụgbọala ịba n'ime ya ma ọ chakara gị akwa ya okowa gị ahụ ya achawa ga ntị gị achawa onye amakwa na ihe arị mma were nu fom gaa n'ebe a na-emeji ya ka a mejiere gị ya ma were n'ebe ị kwesịrị paachị gaa paachị anụ ya anụ ka ndị ikpebukwanụ n'ụgbọala ka ha dịkwanụ kọmfọtebụl mba ịmakwana ihe arị mma gị burukwu ya bata n'ụzọ si ndị mmadụ baya ha ọkaigwe road agbala mana ụgbọala gị mee ụgbọala ga-abata ọnwụ nsogbu ụfọdụ mgbe gị hụ mmiri zoo ụgbọala ahụ a ga-abanye siiti ya eso okwuchaala mmiri glaasị ị ga-emechi ya ma mmiri zoo makwana were tampolin mechie ya gị hapụ ya otu ahụ emezie gị buru ya pụta n'ụzọ enwenye gaje ọrụ ma enwenye gaje ahịa ma ọ gaje ihe dị ya mkpa ya bụ onye ụgbọala gị meti na mana ya esokola ya bilitezie na-asị amazi ọsọ gị madam sorry ọga sorry amadị m na mmiri akwụna ebe a ka ndị mmadụ nọ kemgbe ebe a ka ndị mmadụ kpọrọ gị kemgbe sorry nna sorry ebe ahụ dere mmiri na ọkọọla marakwa na ihe ahụ dee mmiri o nwere ike ihe gbuoro ya akwa ụfọdụ mgbe gị hụ ebe ahụ a na-echi abanye ụgbọala n'ọnụ ụdọ ahụ adọọla waya nọ ya ịchọzi ịba isi ga-eko na ya kwim anọ na nwọ ndị n'ekike n'ehihie ọchala abụ otu anwụchaga wawa otu mmadụ sị ka ọ banye ụgbọala onye akpụkwo feskapụ mana otu ahụ ji spid ahụ bite isi na ihe dọ ahụ n'ihi awepụla enwere ihe blak na-ejeje ama n'ọnụ ihe dọ waya na-eji ama n'ọnụ dọ ụgbọala ndị ahụ mana ndị agbụrụ elela ka ahụ dọpụ ya onye were spid otu a ka ọ ma ị ga-amaba n'ime moto ihe elighị isi otu ogbuwa ya etiti isi dịkwa ọbara a na-azọzi nwoke na-azọzi ihe etipara otu mba gị ha wepụla necha ọnụ ọzọ tige ya makwanụ gị na ebe ahụ ịma gị ewe paakị ya ha ele ihe a ga-etọrọ ya a paakịla that place maka ọtụtụ ndị agbụrụ ke steeti ịma ịhụrụ ndị ke Wedra Junction na nke fire service agbụrụ nke ha ama m ebe ha shi gị mee ihe a ga-esere gị na ha abụọ avoid it gị lee ihe ahụ tige ya ọ dị oke mkpa ọgwụ onye chọrọ ihe ụfọdụ mgbe ya egbuwa ndị mmadụ ụkwụ ịhụrụ ihe ahụ maka na ọ dị too sharp ụfọdụ mgbe siiti ya wụ ayọn ndị ahụ fom ndị ahụ apụchichala ị na-egezi ya ụkwa ngwa nkwa
ka imejitu n'ihe emeji pachi ebe kwesị ihe akwa n'ọfịs gị na-enye gị ego mejima na emejima present is very well ka ị nwekwana ike ya gbatakwaranụ gị ego tige ya ego a na-eji ego achụ ego ka m gwa gị a na-eji ego achụ ego tige ya ego ya rụzie ya ama ka ịpụtakwana ya ụfọdụ ụgbọkorobịa ịhụ gbaga bọsị ime ụfọdụ n'ime ha ihu bọsị ime apa bọsị ime very deti nọ n'ime bọsị ime even gị na-ele gị chekwa ihe nwa okorobịa pa bọsị ime mekwana ihe gị adị ka nwa okorobịa dị gị adịkwanụ sarịsarị n'anya dịkwanụ you know where I'm going to ya dị mma n'anya na wa ụfọdụ mgbe ya wụrụ na taya moto ahụ arị mma ịmakwara taya ahụ arị mma gị burukwu ya bata n'ụzọ ya mezie afọ gị si ndị nọ na ha chewe ka iriplesi dị taya ya wụ ihe gara arụji macha chekie moto gị tinye mmiri ebe ị kwesịrị iti mmiri start ya chekie ma oil anọkwa ya chekie ma fuel ọnọkwa ga-ejicha ndị kwesịrị ga-eji lee ụkwụ taya gị cheki ya gba ndị ka ị ga-agba ụkwụ makwa ma ọ dịkwa kwakwa chinchin ike echeki ihe ndị a he ma onye makpu n'ime moto wam ka mara mapụta ụfọdụ mgbe ha agaghị aza ime moto aza isi ụtụta gị hụ aja paakị n'ime moto gị na so ga isi n'ụlọ pụta don't worry mpaakị ugbu a ma agaghị aza ya ka dọwa ma aga car wash otu awụ na-eji ka imejitụ n'ihe ndị emeji mee ka ụgbọala gị na-arụ ọrụ ọfụma taya ga adị tam ime ụgbọala ga adịkwanụ nit bikonu nawa ọzọ dịka ibe ya bụ ihe ọzọ na-ebute oke ihe mberede okporo ụzọ n'ụzọ anyị ha dịgasị iche iche bụ gịnị ịmakwa na ike gwụrụ gị ịma ọ na-arụ a you can't cheat it ama m ịghọtara ịmakwa na ike agwụla gị gaa zutu n'ike na ịgbatụ gị go and rest gaa gị gaa zutu ike ụbedị n'ọnwụ nwa nkeji 30 gaa zutu ike ụra atụwala gị nwe gị ga-agbagide n'okporo ụzọ ụra na-ebu gị nwanna park one place dị safe tajiri ya bụ ụra ile anya na ịtaji anya na ihe agarị gaa n'ụlọ gị ụlọ gị ọchụgakwanụ gọsọ go somewhere that is comfortable gị ga aga hito tajiri ya biko ọ dị oke mkpa maka na ịtajiri ha ụra ahụ takọ gị na-ebuga ka nga ṅụrụ mmanya gị hit rest ịdọgaga ihe adọga awụkwa n'ụba ama m si na Nigeria ka ugbu a ma ịdọga ha nothing for you dọga obodo memetokwanụ gị ga rest dị ịhụrụ abụọ gị rest tu ya biko maka ọma breki kwana maka o breki ada ọrụ nga aka chọọchị agbasa o breki adan even otu izu oke pụta bụ ụzọ gị nyetụrụ ndụ gị aka nyetụrụ ahụ na-arụ aka ya enyetụkwara anụ gị aka ọ dị oke mkpa ebula anya ụra akwa ụgbọala ọtụtụ mgbe ihe ga-ahụ ngwa mmadụ kwago ụgbọala wite anya ụra ya gaji amụọ moto ọzọ ma ọ gaji amụọ poolu ọkụ eletrik gị ga-ahụ ya gaji amụọ poolu n'ọrụ onwe ya ma ọ gị ga-ahụ ya gaji amụọ ihe ndị eji adọchi n'okporo ụzọ n'ihi gịnị ụra tụga ya anya ụra ọtụtụ mgbe ị na-ahụ ya draiva ohigo ụra nga ohigo ụra ya gaji amụọ moto ọzọ ma ọ jee amụọ mmadụ ma ọ jee amụọ ihe n'ọrụ onwe ya osisi n'ọrụ onwe ya n'ihi gịnị anya ụra you rest tajirite ụra ahụ ịtajite gị hụ ya onye tụ ga-efe ga-agbagharịa for the day erukwa n'abalị gị ehi ụra ama m eru n'abalị gakwa ehi biko ọ dị oke mkpa ka anyị nyetụ ya rekọm ebe a ka anyị nwee ike nyetụ ndị ọzọ ohere ka anyị nyetụ ndị mmadụ ohere ka anyị nyetụ ndị ọzọ ohere ma tutu anyị enye ndị ọzọ ohere o nwere ọzọ dịka ibe ya anyị ga-arụtụ aka ịhụrụ iji eriri nchekwa bụ seat belt na-etige ya mgbe niile na ụgbọala gị ma ndị nkịtị biko seat belt ahụ dị oke mkpa ndị ọrụ okporo ụzọ kwurie ndị ọrụ nchekwa okporo ụzọ tilianụ ọwụ iwu na ị ga-etila dị gị nda seat belt tii ọ na-enye aka ụfọdụ mgbe ị na-ahụ ihe mberede okporo ụzọ mee ọrụ na onye a gara mụọ obi na starin ọ gaghị aga ama n'ihi gị na o tila dịnị da seat belt biko ọ dị oke mkpa na-etiti da seat belt ma enwekwa nke ụmụaka
enwere seat belt for ụmụaka ị ga-akwụ onye kwụ nwa n'aka ya na-anyakwa ụgbọala were otu aka kuru nwa were otu aka anya ụgbọala ee biko ejikwala aka ga-adọtara onwe gị ọnwụ si mmadụ mere gị ejikwala aka ga-eme onwe gị si mmadụ mere gị amadụ m ka ị ga-esi kuru nwa n'otu aka sometimes I will just be looking at this and say what is the color of our problem iku nwa n'otu aka ịkwụ ụgbọala na iji otu aka agbakọmsi nwere ndị dị ihe wala uguru na-enye iji ofe aka anyị but please ka ị have inwe divided attention ka ụmụaka gị tinye ha na seat belt ha biko ka ị nwee ike concentrate ya ka uche gị dị na ihe ị na-eme ọ dị oke mkpa mgbe gbama n'ebe a ka m ga-enyesi ya rekọm iji nwee oke enye ohere ka gị nwee ike izibata ozi gị ma kpọbata n'akara ekwentị anyị bụ 0911 20022 0911 20022 makwanụ 0707 454 1014 0707 454 1014 chịkpọbata ma ị gatụ ọnụ ka ụfọdụ ihe ndị ichere bụ ndị na-ebute oke ihe mberede okporo ụzọ a na-anwụta a na-enweta na okporo ụzọ ahịa dịgasị iche iche n'ala anyị ọ bụrụ na ka ekwentị a na-ekweghị ịgbata were akara WhatsApp anyị wụ 0707 491-343 ejizibatara anyị ozi 0707 491-343 ejizibatara anyị ozi na akara WhatsApp anyị ga-akụpụtakwa ekwe ebe a makwanụ gị zibata anyị ozi na Facebook anyị nọ live na Facebook biko zibatara anyị ozi na Facebook anyị ka anyị nwee ike gụpụta ya ebe a ọ dị oke mkpa ka anyị na-atụ ọkpụkpọ oku alo ndewo mgbede ọma ahụ Uchenna echi m na Zero Square na-akpọ isi shebe Zero Square okay ndewo nwoke ọma Uchenna si Hero Square gaa n'iru enwere ịpụtachala ihe niile ndị driver anyị ama ma ga-efe ndị ha back most of them ịga back to driving school okay most of them ihe na-akọ funny ha most of them ejichaghị driving school like you said in a particular roundabout most of them anaghị eme obey traffic light most of them anaghị eme obey traffic light understand and secondly most of them kwanụ ihe kpachakwara ihe awụ amaghị Chineke ịga most of them ga-apụta ụtụtụ ga-ekpe ekpere will not pray mana na today most of them ekwensị na-amụgharịkwa na-achọ ọbara ọ ga-aṅụ ikpe ntete early morning wuo onye na-agba n'ụzọ gị wuo onwe gị communicate to court Chineke o nyere gị aka lekwa na ị na-eje ka ike ị na-eje ya nyere gị ụgbọala na ọwụ gị n'anya na ọnya nwa n'anya Chineke nyere gị maka ndị iro nụkwa na-achọ onye ha ga-elobi Bible said they are roaring like a roaring lion looking for him to devour. Understand? You commit yourself to God in a particular morning, you wake up. Understand? Because I will be careful, like you said, watch your car before you drive out. In the morning, check your motor. Mama brake got the mama, tire got them, wheel tire got them. Check those things before you go out. Thank you. Ndewo. Ịgbalịala nwoke ọma. Ndewo. N'ozi nke adapụtara na Facebook anyị bụ nke si n'aka Chinonso Uche Kanu bụ onye si na ike na-egbu dị n'Owerri ebe a zibata ozi ọ sị mgbede ọma nwada Clara ọ sị ọtụtụ ihe ndị na-ebute oke ihe mberede okporo ụzọ n'ụzọ anyị ha bụ gịnị carelessness nakwa gịnị ụzọ ọjọọ ịhụnụ ya ụzọ ọjọọ na osokwa ịwala ndewo ọ sị ọzọ dịka ịbịa na ekelere ya Eko FM founder bụ Chief Chimezie Ebubemba Kedu ọsọ na-agọrị ọfọ ndụ n'elu ndụ na-arụ ike na afọ ọma ndị ọzọ Chineke atụkwasara ya n'elu ọ sị anyị nwee Enaize nwaanyị ọma Clara ndewo nwoke ọma ịgbalịala alo mgbede ọma mgbede ọma nwoke ọma ndewo nwoke ọma ke ikwuru gbasara maka ịnọ na moto ihe ụra ka agwụ ihe mmege ọzọ enwe dizem si draiva lọtara anya ma na draiva ihe ụra so ekwesịrị ndị draiva ịgbatụ ịga zu ike ibe mụ na onwe mgbe m na-anyagba ihe ọnyịnya nwa mgbe m ga na-agba ụra anya n'ụra abịara m n'anya ma ga brek eji ihe ụra ọ na-esochakwa aka ọsọ ihe mberede okporo ụzọ
campaign. ndewo nwoke ọma ịgbalịala nụ ndewo na ntụnye nke gị na ya bụ isiokwu alo mgbede ọma Mgbede ọma nwada Clara. mgbede ọma nwoke ọma Uchenna na Clever kwanụ. hapụ ya na nwoke ihi agwa amamihe ha bugatarala ịghọtala Okay, akpata ka ọ ga-adị ụzọ. taa ka ha na ebe ahụ asụwa I put it to you Akpata banye mkpọrọ. mama o ka ọ na-abụbeghị Nsogbu anọ. Nwa mbiri. ndewo mama Clara, okwu iji n'abalị a na mgbede a kempa. Ikwutecha anya. Kọma, enwe ụzọ ihe atọ m ga-agwa gị na-ebute ihe mberede okporo ụzọ karịa. Ịmanya kembụ so enwe ndidi. Ọ na-adị onye ọbụla ọsịsọ. Nke abụọ wụ gị nụrụ oke echiche. Gị nụrụ uche agaghị adị ebe ị na-aga. Enwezi ihe na-eme n'ime ebe uche gị ụlọ ebe anyị na ihe ọzọ mee gị enwe ike na-eme gị n'ihu na dụda oke echiche nke ama ya wụ ụzọ mberede okporo. Nke atọ wụ ihe ndị a ha na-aṅụ ma guzoro ma kaịka ma elu ma ala ihe ndị na-egwu egwu na ọgwụ ike ndị ihe m na-agwa gị gacha elu gacha ala ọwe because eziokwu na ọrịa mgbe ị gara driving school beta ọwụwụ driving school nwe ya wụ isiokwu because gị nwa na onwe gị bụ moto ịmara na ihe wụ ihe ọma mara ihe wụ ihe ọjọọ ịmara mgbe akwụsịrị gị ma mgbe a na-akwụsịrị gị mara ebe ị ga-paakị gharị mma ọwụ ihe niile ka a ga-akụchiri ga-akụchiri so anyị ekwesịghị na-akpa agwa na ewu ọnwụ na nrụtụnye aka taa ndị ọzọ ndewo ịgbalịala nwoke ọma ịgbalịala nwoke ọma n'ozi nke a si n'aka enwe onye zibatara anyị ozi na Facebook anyị na onye ozi nke a si n'aka I'm in charge si ihi agwa zibata ozi ya na mgbede a ọ sị na n'ọtụtụ ndị ọkwọ ụgbọala na ha ama ụkwụ na aka ha ihe gbasatara ịkwọ ụgbọala ha agaghị ọzụzụ a na-aga tupu oge buru ụgbọala bata n'ụzọ bịa nyawa ị na-aghọta na ọzọ dị ka ibe ya wụ na ọtụtụ ndị a na-akwọ ụgbọala ndị ọkwọ ụgbọala ọtụtụ n'ime ha na ha na-ewere mmanya na-aba n'anya bụ alcohol ji na-akwanye mgbe ọbụla ha na-akwanye etinye ife n'isi ha na-aṅụzi ya ṅụfuo otu ekwesịrị isi aṅụ ya ịmara na ihe ọbụla ya na-eme mefee ya emefe ọ na-arị mma ọsọ ọtụtụ ndị ọkwọ ụgbọala draiva ha bịa nọ ha ewere ihe a na-aṅụ na-aba n'anya were ya mere their Lord and personal savior ọ sị Clara ya gazie ndewo biko ọ na-akwọ ụgbọala mgbe ọbụla gị were ihe a na-etinye isi biko were anya ọma gị kwụsị ya were anya ọma gị na-anya ụgbọala ahụ ọ dị oke mkpa na nke a sị n'aka Emeka Sunday ọ sị oke ya wụ Tom Jack ya si obi nze na-azibata ozi ya na mgbede ọ sị Clara mgbede ọma nwaanyị ọma ndewo ọ sị ịgwa gị nke wụ eziokwu na m ekwutechala ya mana ọtụtụ ndị draiva na mgbe ọbụla bịa nnọọ bịa gwa ha si ya oke na gba ha ume na biko na ha mara ka ha si agba ụgbọala ha agbaga na ha were atata aka otu ha si enye ọkụ na ya bụ ụgbọala gị hụ na ihe a ga-agwa gị ọga abi old time driver na o teela arị ha bidoro kwawa ụgbọala ọ bụghị ga-akụzi ihe a ga-agba ịwala ọ sị ya gazichalụ Eco FM my lovely station ndewo nwoke ọma alo ọka nọ ya mgbede ọma ọgụ brother Oyo brother Oyo nwafọ Obo I'm calling from Mechanic Village George ama m atọọla ahịa mkpọrọ n'ihi agwa ama m ka mmechi ugbu a ama m I told him Ekrakala nwanyị thank you ekrakala nwanyị ka ekwuru were ụlọ nwanyị dịka i kwuru ọ na-adị mma onye ọbụla nọ na moto dị very very clever anya mmiri ọ bụ eziokwu na draiva la anya moto but onye ọbụla kwesịrị inye aka ya anya moto ọ bụghị naanị na nhicha etinye aka na steering because draiva la onwe ya enwekwa otu ọ ga-esi gbalịsi ya anya jụọ like yesterday oge onye oke mbara moto ki ya nearly nsogbu adị a sịkwa ọ bụghị the passenger si driver lekwe danger before ya ghọta onwe ya and another thing wo
the type of ndị la-anọli ihu moto meli ụfọdụ ụmụ nwaanyị labịa ha were laps ha wishara driver with miniskirt ha driver ileghezi mila mana ihe lemeni motor crash. Let me just tell you, out of 100% accident ala enwela ụzọ ụfọdụ ụmụ nwaanyị na-akọs ya ma ha ja n'ọla ihu moto driver ileghezi lose control and yes, then another thing m na-ekwukwa bụ dịka ilekwu seat belt is very very much important. Why? Because all abakwa uru ọ bụrụ na moto gị mebiela ụzọ gaa kọt gas seat belt were toyiri ya. So all my driver, my passengers, be very very careful, be vigilant, so that onye ọbụla ga-eru ebe ọ gaje brodoyo nwafọ bo. Ndewo ịgbalịala brodoyo nwafọ bo. N'ozi nke a si n'aka Nkiru ka anya ọnụ ọ si mgbede ọma Clara my sister with the vibe ọ si hụrụ itinye mmanya na-aba n'anya ịṅụ mmanya na-aba n'anya bụ alcohol na oke ịgbawa awawa ọ na-ebute gị oke ihe mberede okporo ụzọ ka dobere ebe na nke a si n'aka Edwin Ude ọ si mgbede ọma na ịhụrụ abịa nnọọ lee ngwaala gị rụzie ya adị tamtam ka iburu agbata ụzọ na ọ na-ebute ihe mberede okporo ụzọ nakwa ụzọ ọjọọ ya nakwa oke ịgbawa awawa. Ndewo nwoke ọma Edwin Ude. N'ebe a ka anyị ga-esi akpọm na nnọkọ nke anyị nọ na ya bụ ihe omume Mezie Obodo nke mgbede asị m ya gazichara ụnụ tụta na onye kwụrụ nọ n'ụgbọ nke mgbede a bụ m onwe Nwaada Clara asị m ya gazie ụnụ onye igbo ewekwala ụnụ akụkọ ụwa na nke mgbede a ga-abịara ụnụ enwere ihe mere ede ji wee bee onwe na ọkwa Uche gara kọtụ ọ lọtabe mgbe ọ lọtara na mamara ihe na ya nwoke ihe agwa gatara. Ndewo ọnụ n'ọkwa na ebe ahụ na-agagharị agagharị anyị na ndị ọbịa anyị ga-anọtụ na nwa mgbe nta ha kwụrụ na n'ahịrị na-eche nọrọ n'ebe ahụ. Ndewo maka isonyere m. Ndewo ọnụ